Yes. From other members of the cabinet and members of the CC, if any possible. And also I want to announce the presence of the chairman, Victor Mayor Support Group, Engineer CY Aleto. The president assistant to Victor Ume on social media and Richard Obi. Dr. Victor Ume, Senator of the Federal Republic, I am a brother, each of the I will not have any criteria. Macandria, Macodide, Noninia, I will not say that. You know what we are doing, mother. What we are doing more. One on you, one on us. One on us, one on you. What will you do? All can I rely on the Federal Republic. I am a senator. The senator for more than 20 years. All of the Osinia, over the Banana. I will not make a volunteer. Was there Obu, Namatia, who already know well. You go now. When you are I
anyị gbawụ na ndasị nwanne anyị ka ọ bụ Chineke gọzie oji a ka anyị taa ya n'udo ntị aka soro nwere Chief Senator Victor Ume, onye nke n'ụbọchị taata n'etiti anyị, etiti ndị ezigbo mmadụ wụdara nnukwu maka ugwu pụrụ iche a na-akwanyere ya. Anyị na-arịọ ka ị gọzie ya wụlọ jikwapụ ya, mee ka nnabata ugwu dị nsọpụrụ na be n'ụbọchị nke taata mee ka obi siwanye ike n'ọrụ nke ikenyere ya elu n'obodo anyị bụ Naijiria, ịnọchite anya ndị Anambra Central. Biko ka ndị aka nje na-eji ụzọ na-ebeli azụ. Nna ya ọrụ nna ka ị gọzie akara ndị a ga-eji wee tụ ya mma n'ụbọchị nke taata, ka ọ na-egosi ya ọkpata ugwu nke anamnyere ya taata na ọnọdụ ya na-adazi nnukwu oge abụ na oge mgbe o yiri ya bụ akara ka ọ na-ejitakwa ndị be anyị badazi nnukwu ka o bụrụ obu n'oge anyị n'obi na-aga ebe ọ na-aga ịhụ na ọrụ ndị be anyị mma. Ihe a ka anyị na-ayọ ọzọ o nna anyị nwere ego mkpebiri ike gara anyị asị na Kristi onye nwe anyị. Udo dịrị ụlọ on Senator Chief Victor Ume, Ọhamadike ndị Igbo, Ugwumba Ọja. Chief Victor Ume started his education at St. Vivian's Primary School at Inusi Igbo, from where he proceeded to Ugwendo Memorial Grammar School at Azinu, graduating on top of his class in 1980. He holds BSc Honors in Estate Management and is a fellow of the Nigerian Institution of Estate Surveyors and Valuers. He joined hands with other progressive minds to register the All Progressive Grand Alliance Africa and was the first national vice chairman of the party and later its national treasurer. He later became the national chairman of the party. He led the party to national limelight. An avowed defender of true tenets of democracy, Chief Ume has received several awards and chieftaincy titles in recognition of his strong belief in the cause of justice and democracy. Chief Ume has over 30 chieftaincy titles. Chief Ume was among the 492 eminent Nigerians appointed by Mr. President as delegates to the National Conference. At the National Conference, Chief Ume shone like a million stars, canvassing matters of special interest to Igbo and for improvement of equity and fairness in Nigeria.
At the end of the conference in August 2014, Chief Ume was decorated with a medal of recognition by Mr. President for his esteemed participation and quality contribution to the national conference. On 29 September 2014, Chief Ume was decorated with the National Honor of Officer of the Order of the Federal Republic, OFR, in appreciation of his numerous contributions towards the movement of the nation, and particularly in his efforts in helping to deepen democracy and rule of law in Nigeria. Chief Ume is a great and silent philanthropist, contributing money to the cause of the less privileged, and has over 120 indigent students on his scholarship scheme. Up to university level through his education foundation. His foundation has produced several graduates, including a doctorate degree holder and many other postgraduates. Chief Ume was elected to represent Anambra Central Senatorial District on 13th January 2018 after protracted litigations. We are all witnesses to Senator Ume's dogged contributions in the Senate within his short stay. We are indeed very proud of you, our indefatigable Senator. Senator Victor Ume's contribution to Adazinu. Senator Victor Ume's numerous contributions to Adazinu include the following: renovation of many hostel blocks at Bendon Memorial Grammar School, BMGS. Build a befitting pavilion at BMGS Adazinu. Construction of a chapel at BMGS. The project is still ongoing. Renovated laboratory blocks at Loreto Special Science School Adazinu. Awarded scholarship to students of both BMGS and Loreto. Senate made sundry monetary donations to the town and various groups in Adazinu. Senate Ume is among those that help in convincing the state government on the need to award the construction of burial ground CAP in Imuru, which is now in progress. Chief Sabit Ume is married to Lady Priska Chinenye Ume, launched KSJ. Both of them are blessed with 7 children. On account of his numerous contributions to humanity and national development, particularly in Adazinu, I now humbly request His Royal Highness Igwe Professor Augustine Obiekezie Adama Adazinu to honor Chief Sabit Ume with highest chieftaincy title of Adazinu. In case you don't know, Chief Sabit Ume is a Knight of St. Sylvester, Knight of St. John International, and an officer of the Federal Republic of Nigeria. Adama institution, Adama cabinet, chieftaincy title, nke kachi biye na Adazinu. Awele kubi oku a, ina anya ibu na wali bedi jene ya, otu gonabo, ya kunye kunye. Ayi na kofata, His Royal Highness Igwe Ebetebo, His Royal Majesty Igwe Ebetebo,
Olunanya Ebedeniabo Senator, Chipsa, Dr. Victor Ume, OFR, KSS. Even if it's Geniabona, one baby number, other than you. Essa
consider the other aspects of the function. Not block everything.
Sasa kana taluno na boso kwa. Ala nuko. Ala kuya yote. Hawa hata nuko. Nalo eba go kono kwa kana taluno tata. Hawa wewe ki. Kwa opulo ni wewe na wale na kazi. Ndio ndio mama hapo udo na na rola. Mara kwa yote. Mosini abo ya mama. Mara kwa wetiti wala ba. Ada mama yetu understand the way you understand the way you na ndị ndị ọzọ ebe ọ na-egosi efu n'anya onwere kọndishọn ebe bishọp mmadụ ndụ ọ na-enwe dịka nwanne ya maka onye na-abụ ọkụ na-eme ife ọma tụrụ ya na-eme ife ọma ị na-eme ife ọma sị na-eme ife ọjọọ ọ dị bishọp a na-alụ ya ọnwụ ya na dị ego onye ọtụtụ oge ma ọ bụrụ na mmadụ na-amụta ife ọma wee na-eje n'ụwa na mmụta ife ọma ya dị nke izizi na mmanụ ọ na-eje ụka ọfụma maka agụ na vendọ fụrụta abramas na vendọ bara St. Andrews ya bụ na aka nna na nwa na mmụọ nsọ na-eme na-adazi nnukwu ka ọkụ ya bụ eji na-ekpere na ife Chineke mmụta na-adazi nnukwu wee na-aga onwere na-atụ m egwu n'ụwa maka na afọ obi na Chineke iwe ahụ adazi nnukwu dịka ndị na-efe Chineke ọfụma mgbe dị nke ya si na nke ọkụ erigo maka na adazi nnukwu dị nsọ ebe ahụ ebe izizi echiri n'echichi bishọp gọzie Okotie n'isi ebe ahụ ebe izizi echiri n'echichi dịka esi egote ọnụ ọdụgo ebe 36 nke ahụ 37 mana ha niile nke ahụ nke izi bishọp ụlọ kpere ekpere kpere mmiri nsọ wee tinye mmiri n'isi ọ na-agụ ikpere mmiri n'isi ekpere na-acha m ọkụ ya ọ bụrụ na ọ etinyere ya afọ etinyere m n'ọka ụtọ ọ na-eme ọma maka eji m ọnọdụ obodo m were akpa ọ ga-abịa n'ọma na-aga maka ụlọ ọ bụrụ na ọ ga-agba m ndị ga na-emere ya na aja maka eji m ụtụtụ nwanna nsị ebe ahụ ekwuru nwee ndị ọyị na-echeta obodo oge niile mgbe niile otu ọbụla ekwuru ana m elote yunivasiti elote yunivasiti adị na-elota ndị ebe ahụ mana m elote ebe a mgbe niile maka na ebe a ka m na-abụ na-achị n'azụ elote ebe a gwara anyị na nwata elote ebe anyị na-anyị mere elote ebe esi agwa anyị ihe dị asọ bụ mma ịchọ ikwu okwu ikwuere eziokwu ndị kụziri na mgbe nọdụ ọtụtụ ogo maka late Elias Eruilo ndị nke ọzọ bụ James Asiri Kakini ọma fada James Kakini ya na papịa kụziri anyị ọ ya zụrụ anyị ome ego ọdụ ime ọbụrụ aka mmiri ọbụbụ ya ya ebe a ka tiri anyị obi n'anya anyị wepụrụ n'ime ebe ndị obodo dị mma ya bụ afọ ọ dị n'ọnụ mma ebuo obere ije ọrụ nọ na-eme n'anaghị ọ bụ eziokwu na ube ndị ọbụla ebe nyere aka furu ahụ n'anya maka na ya bụ eziokwu onwe ibe nji na na-enye ebe ndị ọbụla ebe ụlọ ọrụ abụghị ebe ndị na hostels redufu ọmụ redufu the academic block that one building ọmụ a redufu ya dozie hostel dozie na ebe nọ na ebe ọsọsọ then now chapel now chapel na ọbẹ náà tó lóòrè lẹ́yìn àwọn na official of the pastoral district láti àwọn ọmọ ọdún wọn na ọ̀sán ní ìlú ayé ẹ̀rọ àkàrọ̀ wọn nìyí ìwé sí náà máa ló chapel yẹn bá àmì ọmọ ọdún wọn wọ́n gbé lọ ẹ̀rọ ha àwọn ọmọ ọdún wọn. Gọ́ọ̀sì ọ̀hún na ekwu nke ọ̀rịtọ̀ yes ama na anyị ka na-emekọ edozigo m akara ịgụ ọkụ ebe ahụ mana agaghị m okwu nke anyị ga-etita na sineti obere ebe wepụtara ejekwara ya tụwata nke ndị agaghị m okwu agaghị m okwu ahụ ọha dị ebe niile ebe m tinyere ya 15 million agaghị na ọba etie
to ensure that succeed in the glory. To God be the glory. Hey!